Ndigbo ekene m unu ụtụtụ ọma na ebe ọbụla na ya bụ a very good video. Ya bụ na-agwa gị na ya bụ very good video. Just pay attention. When you pay attention, like I said, don't really ozeme na nwansugbe gulu na egwu ya mgba. O sị na ọ bụ na gọọmenti pay ọka attention na banyere na ọka ka ya na-alụzi international weapon. Tell again egwu ozeme na nwansugbe ya anọ ya. O sị na because na ọka gọọmenti pay ọka attention. Na banyere na ọka ya na-alụ international weapon in the sense that na ọka na-akpụ ụzọ. Mana na anya abaghị ha due to na government negligence. Nyanwa mezi ọka wee dị ihu ka ọ dị today. Maka na ada ama ihe Ọnịcha gwara Obosi. Ihe a bụ vidio nwanne anyị nwoke bụ Nnatu. Ogo like ya video na Nnatu like ya Nnatu not this video bụ na ọ bụrụ dibịa. Mana ọ na-practice that na akpọrọ gịnị omenala Igbo. But an average Igbo man, your prayer should be decreased. You need decree. Ihe ọjọọ gbafukwa ahụ, ndị ọjọọ nwụkwa ahụ, ndị si n'obodo adịghị mma anya kpakwa ha. All those decrease because you as a person, you are in charge of your territory. Every day now you give me bread, give me beans, give me decree, make a declaration. Use your mouth to change the atmosphere. Bible says this is the day the Lord has made, that we shall rejoice and be glad in it. But why are you not rejoicing and being glad in the day the Lord has made? Bible one ada ago. Igekwu ihe ndị mali ha na-eme na omenala Igbo. Not that they are perfect, ndị mali ha na-eme anyekwe unu. Ọ na-adị mma. Biwe kina na video yen choki dem ewenu mo. Subscribe, share, even a comment section. He tell me Iseee na comment section. That's all I want. Coding. Hey, ndaba ichie fonu. Biko ni yoma mere na onye obula n'ụbọchị tata bụ nkwọ. Na tata bụ nkwọ Chukwu kpọta akụnyere anyị. Maka na azụ aka nwata bụ na ofu ya. Ọmanya ya etigbu osisi egbo na egbo. Ile a n'ụbọchị nke tata bụ nkwọ. Anyị fụkwara ihu anyanwụ. Anyanwụ dịkwa. Anyanwụ pụtakwara ụbọchị dịkwa kọrọkọrọ ka ọ ya adị. Ile anya na obi anyị. Legharị ya na obi fụ na anyị na ya. Maka na obi ya dị adị mbugha. Ana m agwa ndị Igbo maka na ofu onye bi ọ na-asị oge ọbụla ị na-agwa ndị Igbo oge ọbụla ole m ndị ọ chọrọ ka m gwa ọ ndị Igbo ebe onye bi ka ọ na-awachi nke onye bụ nke ya nke onye asọ ya o nwere onye nke ya adị asọ maka ị na-abụ onye Igbo ọ na-enye m ọṅụ na mbụ onye Igbo ya kpatara n'ụtụtụ ọbụla aga m aga ọfọ gọọrọ chi anyị nwoke ochie anyị n'azụ aka nwata bụ ọfụ ya nke ndị nwụrụ ka ha ji aba maka ndị na-emegide ndị Igbo ọ bụ na Igbo onye Igbo ma aka gị dị na mmegide ndị Igbo ajọ ihe ga-akwara aka n'isi gị na Eke ajọ ihe ga-akwara aka n'isi gị na Orie ajọ ihe ga-akwara aka n'isi gị na Afọ na Nkwọ ma ị bụrụ onye Igbo na-emegide onye Igbo ọ bụrụ na ị bụrụ onye Igbo mana unu wabụ ndị ezire ka abịa megidebe ndị Igbo ihe ọṅụṅụ ṅụrụ mmiri ya fakwa gị n'eze ihe ọbụla ị ṅụrụ mmiri ya fakwa gị n'eze ihe ọbụla ọ ṅụrụ mmiri ya bụkwa gị acid ọ bụrụkwanị na unu wabụ ndị nọ amụ unu n'ala Igbo maọbụ mụọ unu na mba ọzọ unu ewee si na amụrụ unu n'obodo ọzọ unu ewee kwuri ndị obodo ọzọ ka unu megidebe ndị Igbo ịṅụọ mmiri ya fakwa gị n'eze ịṅụọ mmiri ya fakwa gị n'eze ịṅụọ mmiri ya fakwa gị n'eze ofu onye ka anwụdelu n'ụmụ ahịa onye wee nọrọ ebe anwụdị ya n'ụmụ ahịa wee na-ekwu eni ya bụ onye Igbo mana amụrụ ya n'ugwu owere soro maka ihi 100,000 enyere ya na mgbago ebe ahụ owere soro ndị ogbu ọtụ isi wee bịa na be anyị were na-egbusi ndị mmadụ o nwere ofu ihe okwuru obi agbawa ma ọsị na ọnyanwa bụ onye gbagburu onye ahụ nọ na Takuma a sị m ọbara ya ji akwụ n'iro ka ọbara nwoke ahụ o gburu ọbara ya ji akwụ n'iro ka ọbara nwoke ahụ o ji ekpekwa ndụ n'anya o ji ekpe ndụ n'anya na Eke o ji ekpe ndụ n'anya na Orie nke o ji ekpe n'Afọ akwa na otu be ya n'Imo ewere jekwa n'Imo steeti wee jee ebe nwụrụ ama ndị a na-akpa afafa wee luo ebe a ka ejekwasa ama ha were anya were kirie ihe nkiri ndị Imo were anya wee kirie ihe nkiri mgbe ahụ ka ị ga-eji wee ghọta ihe ahụ na-agọ n'ọfọ ebe a na mgbe a na-eti na-agwa gị na ndị a gbara ya okirikiri bụ ndị iro na ndị a gbara ya okirikiri bụ ndị iro na ihe adịgo njikere na ihe a na-eche bụ ka ha gbuo wụsụ ụfa mana ụbọchị ọbụla a ga-egbu wụsụrụ aha
ụzụ tụrụ n'elu ya tụkwa n'ala ụzọ tụkwa n'elu ya tụkwa n'ala ya nwekwa ihe a na-akpọ isi ọghara na ọdụ ọghara izughelahị ka ihe nkata ọbụla ha ga-abara ndị Igbo ga-abụ ya bụkwara ha izughelahị ya bụrụ ha izughelahị ya bụrụ ha izughelahị ihe niile ahụ ha dọbachara n'ebe dị iche iche ha nọ ha ji mere ụlọ afịa wee were ya bụrụ n'obi n'ọnya ka a ga-eji wee bịa megidebe ndị Igbo ihe ọbụla ha sị ya na orejie Chineke na-ekpupe nsị ya kpupe ihe niile zoro ezo kpupekọcha ihe niile zoro ezo ka afọ ya kpupekọcha ihe niile zoro ezo ka afọ ya ọkwa nke a bụ n'Imo ka o mee eru ebe a na-aba ama ha dị eribusitebe ngwa agha dị iche iche na ngwa ọgụ dị iche iche ndị Igbo be anyị were na iketa amarazie ihe maka na osita adịba mma na ọdịbara gboo ka anyị were na ite amarabazie n'ihe si je ha na ama niile ha nọnụ si je zuo ebe ọbụla ha nwụrụ ama ka eje chọpụta ihe na-eme ebe a ka eje chọpụta ihe eji wube ka eje fụ ihe na-eme ebe a ka anyị wee mara ebe anyị nọ mana ofu ihe na-agọ n'ọfụ aka na-agụ ya rut mata ata ma echi ebo na ngwa agha niile ahụ ha butechelu a chọrọ ka e wee megidebe ndị Igbo ihe ọbụla echere ndị Igbo n'ihu ya ekwukwara okwu ihe ọbụla echere ndị Igbo n'ihu ya ekwukwara okwu ihe ọbụla ha jiri akwado agha ya alụkwa agakwana aga na mma agha ha niile igwe niile ahụ ha butere edebe ya ezu anyị n'ihu isi ọfọ na-eji ire ọ dị ya na-eji ire ka ha wegharịa ya ihu were ya gbagba onwe ha ha jiri ya gbugbo onwe ha ha jiri ya gbugbo onwe ha maka na ndị mmadụ mụtara arụrụ ala na aghụghọ ndị niile ma maka na ị ga-agwa na ndị be anyị ama nọ na-eme ndị niile ma nọ na-eme ndị niile macha ihe ndị ama gba nkịtị ọ na nwoke eke emu emu ọsụ na ihe ya ekwu otu a isi wee maracha na ihe a na-eme gba nkịtị maka ihe ego enyere ego nkịtị anyị ga-agba nke o ji ebibo na n'ini nkịtị ya ga-ebi gị na n'ini nkịtị ya ga-ebi na n'ini ihe a na-emere ụbọchị nke taata bụ onye ọbụla si na Igbo agha adị ihe ọbụla ọ ṅụrụ mmiri ya fakwa ya n'eze mmiri bụkwarị ya ọrịa mmiri bụkwarị ya ọrịa mmiri bukwe ya ọrịa maka na arụrụ ala bụ ihe m kwuru sị onye ọbụla saa aka na arụrụ ala ka anyị ma ma enweta onwe anyị nsogbu adago n'obodo obodo adịgo ka ọ ya adị a na-ajụzi gịnị ga-abụ remedi cheta ka m gwa gị ofe ife o mere na ebe a na-akọwara ndị mmadụ ndị be anyị na ndị nna anyị ha si alụ ọgụ mgbe gboo na ka ha si wedebe ụfọdụ ha na-agba mbọsị mgbe alụ agha Biafra ha emerịrịkwa na ha emerịrọ mana nke ha metara ka ha ji wee nwetata onwe ha wee dị ka mmadụ afọdụrụ maka na ọ bụ na ka ha si buru n'obi bịa ime ya nwa bụ agha maka na ọ bụrụ sọsọ ndị anyị na-anụ ọgụ nụrụ ọgụ a na-agbakara agbakọ were bịa tie ihe ahụ etiri anyị mana nke ahụ ndị mgbe gboo melụ nwere ihe ejiri ya wee zọtacha kpatara o ji wee bụ na anyị ka nọ ruo tata ọ na-abụrụ ya mmadụ ama mfọdụcha dịkwa wee mana taa emechara mara gị atụ nke mere n'Enugu Ezike oru ka a bịara mee bụ na igwe ekwuru okwu achọkwa nga nchetara gị nke mere n'Ishi Agụ na Delta steeti a erukwa ebe a agbara egbe egburo mma mana eruo ebe ahụ egbe eluigwe ebe ihe gba anụ mpiti ekwe a na-achọ ịgwa gị na anyị bụ ndị Igbo nwere ihe niile anyị ga-eji Chukwu kebara anyị kesịa ya ihe niile anyị ga-eji wee chekwa onwe anyị ya ihe niile anyị ga-eji wee baa n'ihe naanị na anyị na-eleli nke anyị nwere anya ugbu a ị nwere mma ị nwere egbe ị nwere ọgụ nwere nke ị nwere naanị ọnụ ka iji mmadụ kwute ekwute tụta alụ nke a pụrụ ime nwe eme ikpere aja gbuo n'ime ya maka ihe na amamihe gị pere mpe maka ihe na ụbụrụ ga na-ebukọta ụbụrụ gị bụ ụbụrụ eke ụbụrụ gị bụ ụbụrụ eke ihe bụ amụ anụ mara ebe a na-akọ nwere ebe iso nwere ebe ịkwụ n'ọnụ ka iji ụfọdụ sara ha akwụ na nke a ha akwụ n'ụlọ ụka odoro jenu Chukwu anaghị aza ekpere onye mmehie nwere ihe o ji ịza ekpere ga-eme ihe niile ị na-akọ ya wesị ya taịm ndị nke ọzọ sị na ha bụ ndị dibịa ị nọ ebe a na-arụ arụ anaghị aghụghọ dị iche iche n'ebe nwesịrị ị na-eme dibịa Chukwu anaghị anakwu ekpere gị ndị ichie ada anara ekpere gị ihe na-eche gị bụ mbibi ndị niile si na-eme na-agba ya ọgba aghara n'ala Igbo ya wụfọ ha ka mmiri ahụ ọ sịghị na ya bụ dibịa mana o nwere ihe o kwuru nwere isi ọ bụ dibịa o nwere ihe o menwu nothing dibịa na-achụ ego ka ya gwa gị na ya bụ pastọ ụfọdụ agwa gị na ya bụ fada buru nnukwu moto ya ha na-ere ihe niile aka ihe ebuchaje eluigwe ọgụ bịakwana na eluigwe gbaga anyị ọ na-asị mba mụnụ na-anọrọ ebe a na-azọ 2x2 ihe a na-agọ na ụfọdụ ụbọchị nke taata na ụbọchị taata bụ ụbọchị nkwọ Chukwuoke abịa ma biko bịa ka ị bịara mee ka ụbọchị chakere anyị na onye na-agọ na ọfọ ọbụla asị gị mee ndị iri anyị ọ dị mfe ekwe mbili ị na-emekwanye otu aha isi ayọ gị ya azụ aka nwata bụ ọfụ ya okwukwe ka m ji eso ngị nwa bụ Chukwu o nwere chi ọzọ nwụrụ belụsọ ngị nwa bụ Chukwu anyị adịghị eme kechi ekechi edebe edebe na mmadụ bụ ihe niile aha a na-abụ n'ụwa na mmadụ bụ mmụọ mmadụ bụ mmadụ mmadụ bụkwa na obodo adịrọ mma mmadụ bụ n'obodo dị mma ọkwa mmadụ ka a na-aya Chukwu biko doo n'ụbọchị nke taata ya na-agọ n'ọfọ ihe niile bụ ihe ọma ka anyị na-asụ ihe ọma niile dị iche iche ya bịakwa were nzuo ihe ọma bịakwa were nzuo ihe ọma bịakwa were nzuo mbọ niile a na-agba ka e were megide ndị Igbo n'ihe niile a na-akpa na nkata niile ahụ akpara akpacha nkata ka o kpugidekwa ha o nkata kpugidekwa ha o nkata kpugidekwa ha o nke ahụ ngị nwa onwe gị na-akpa maka mmadụ ịkpaba nkata akpacha nkata kpugidekwa nkata kpugidekwa
ihe anyị na-agọ na ọfọ bụ ihe ọbụla anyị si eme mmadụ ya ma emekwa nkata nke na-akpa against mmadụ ya kpugidekwe m ya kpugidekwe m ya kpugidekwe m maka na ihe anyị ji wee na-aba ịgọcha ọfọ anyị atụ ohi abụ ka ị wee mara ihe ị kwesịrị ịma. Ndị be anyị dị arụrụ ala, ndị be anyị kụzienụ okwu. Onye ọbụla anọghị n'ụjọ, onye ọbụla na-apịkọ maka ihe ego ịdọba. Mgbe na-abịa ego agaghị azụpụta gị. Mgbe na-abịa maka na ị nọ na-azụ ego, ị nọ na-azụ ndị ga-abụ chairman line, ị na-azụ ndị ga-abụ chairman local gọọmenti, ị nọ na-azụ ndị ga-abụ nke abụrụ nke ndị iro gị a na-azụgodi pozishọn gị ahụ eji anọ wee bụrụ ihe ịbụ ihe ahụ ịbụ ị chọrọ ịbụ ka ndị iro gị nọ na-azụ dị pozishọn. Ya bụ ya gọrọ ụfọdụ ụbọchị nke taata anyị si ihe ọma chakekwara na ụmụ Igbo ka nzu a, ihe ọma chekara anyị ka nzu a. Mmụọ ọma niile dị n'ala Igbo, mmụọ ọma niile dị n'ala Igbo, mmụọ niile bụ mmụọ Igbo ji je ọgụ, mmụọ Igbo ji je mgba, mmụọ Igbo ji etu aka n'ọnụ, mmụọ Igbo ji nwere ihe ha nwe, mmụọ niile bụ mmụọ Igbo ji bụrụ Igbo ebe ọ na ebe a na gị, mmụọ niile bụ mmụọ Igbo ji bụrụ Igbo bilie na ije lụọrọ anyị agha, jee na lụọ agha ahụ na agha dara ugbo anyị ka unu jee lụkwara anyị agha na Eke, lụkwara anyị anya n'Orie, lụọrọ anyị ya n'Afọ ma lụkwa ya na Nkwọ maka na agwụ ncha aba onye kpa ya taka, onye zuo ya ajọ ihe ọ ga-emere gị ya mee ya onwe ya ka ọ wee fụ ka ọ na-adị. Mmadụ ọbụla sị ka ya were gị mụbụ ije ngwụrọ tụkwu ya.